Jizọs belata bụ ọ n'ọbara Jizọs, onye ọbụla were aka elu. Viewers all over the world, you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite, Ọkpọmaka Jugo. Abịara m maka this trending video. Yes, ịwọchi kịta. Ihe ndị ebe ka a na-eghachigharị ihe gbasara ya bụ under the program Philosophy and Life. Philosophy and Life bụ oge anyị ji akọwa gbasara amamihe na common sense, maka na amamihe ka eji ebi n'ụwa. Wee sị ka m mepee gị anya ka ị ghara ịfall victim of ndị a na ndị a scammers. Agwago m ọtụtụ ndị mmadụ wee gwa Christians, nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ha chọrọ iface spirituality, they should forget about miracle. Miracle is not part of spirituality, and the any spirituality nọ there or religion ọbụla ị nọ, your so M is miracle, you will fall apart, just matter of time. And all because of this desperateness of ndị mmadụ, desperation ndị mmadụ for miracle, ka ha ji afall victim ndị arrange. Watch that video, ndị na Reverend Father, ndị na-ehold ministry, mana ha nwere ndị na-arụ ha ọrụ jiri aka wee tụpụ ngwere tọọnụ ji ọ bụzie na ya bụ ngwere na gbọpụtara ngwere n'ọnụ. Inwe ihe niile abụ arrange and other things dịkwa similar to ụdị ihe dị etu a. Nke bụ eziokwu na most of them bụ arrange. Yes, most of them bụ arrange. Like gị nwa ya eche kịta asị na deaf and dumb bido okwugbu okwu kpọwa afịa that day, ime ọ na okwu dị nka iche na ọ bụrụ na ị dị totally deaf and dumb from birth, n'ihi enwe ike ipronounce uwe afa gị ma ọ pronounce uwe ihe ọbụla, ị ga-amụgori ya amụ. Ị ga-amụgo A, B, C, D, K, ị ga-amụ ya. Okwu dị nka. So mana abịa na ndị na-eme miracle, pịa asụ na omeme miracle, ị chere ịga ije. A totally born crippled person ga-anọkọta one day march ma asị, "Yes, man of God," na onye agawa ije. Ọ tụrụ ọ tụrụ possible. Mana ihe mere na ndị mmadụ enwere common sense, you understand how things work. Therefore, under religions deceit, ha ga-ebelieve ihe adịrọ natural. So ọ bụrụ na mmadụ gwa gị na mmadụ nwere ike ịgbọpụta a living thing, that is, gbọpụta ngwere dị ndụ n'ime arụ ya, ikwelu. So watch that video and learn from it. Thank you. Ka anointing water na-aba gị n'ọnụ. Lewe na anya n'elu. Onye ọbụla dị strong dị ọsọ gị, hapụ onwe gị, gbajawa anya gị ka gbasara gị, ọ banye gị n'ahụ iwe lawa. Gwa Jesu ka ọ gawa njem n'isi ugbu a. Nwaanyị, shiftuo na ọnụ gị. Gwa Jesu ihe ọbụla ka e mere n'isi ma ka Chineke si gaa njem n'isi ya. Mepee ọnụ gị, na-ekpe ekpere, baa n'ime mmụọ. Whatever they whatever they Father, as your servant of God, I'm a from the land to serve. Na-agwa Jesu okwu. And let your power manifest in us. Let your Father In Jesus' name. Ka nna ya kụta aka. Onye ọbụla kwụrụ ọtọ, onye ọbụla n'ebe a kwụrụ ọtọ, onye ọbụla kwụrụ ọtọ, onye ọbụla kwụrụ ọtọ, onye ọbụla kwụrụ ọtọ. Kwụrụ n'ọtọ. Ndị na-akwụ ọtọ wụ. Ịchọkwa ịda close, chọrọ ịda close, you can come close. If you can, if ịda close, ịda close. Isoro napụta nwanne gị. Ị chọrọ ịda close, ịda close. Kpọrọ ndị mmadụ n'ụzọ ka ha nwee ike ibido ha na-ebido. Ma ma hapụ ha bịawa, leave them to come. Ha bịawa, come. No, come. In Jesus' name. Onye na-aga workers, look after my altar, please. Ya bụ sister uche unu na-aga na-arịa ya. Ọ bụrụ na na-eme deliver, ọ na-abịa. Watch that way, please. Chineke onye ezi omume, erelizie nwụrụ n'ụbọchị taa. Nwoke, ihe ahụ emere gị dị ka anyị were agara nke obe, anyị na-afụ ọtụ ihe ahụ eji nye gị out right now. Ka m na-enye gị mmiri ugbu a ka Jesu gawa njem, mepee ọnụ gị, hapụ ya. Don't talk anything. Ọ nọ wee ekpere. Wee ekpere gị nwa. Ọ ga-afụ ọtụ ya out. Naanị gị bụ chi ibe azọpụta nwa okorobịa ka okorobịa n'aha Jizọs. Chineke, onye bụ nwa okorobịa ka okorobịa n'aha Jizọs. Ọbara Jizọs belata bụ ọ n'ọbara Jizọs, onye ọbụla were